Nkeji 5. Ọ dịrị ngwere mma o ji anya ọcha na oji, ọ dịrị ngịga mma o ji nọrọ n'akụkụ ọkụ, ọ dịkara mbe mma o ji biri na mpio. Egwu ekweghị ya pụta n'elu ala, nke bụ na agụụ na-akpa ya eze na-awapụ ya ọgọdọ. O were okwute abụọ tụtara kụkọ ọnụ, ọkụ nwuru. Ọ bịa kponye ya mkpọrọgwụ kpọrọ nkụ ọ zụtara n'ụkwụ ka onye isi. Ọkụ wee tasuru. A ga-asị na ehi enweghị ọdụ, na chi ya na-achụrụ ya ijiji, maka na ọkụ a nyere ya aka bịakwa dọtara ya akụ mkpu n'abalị ya na akịka n'ehihie. Ihe ndị a ka mbe nọ na-eri, n'agbanyeghị na o jughị ya afọ, ma o doro ya ahụ nke ukwuu. Mbe amaghị nka, maka na ọ bụghị ebe a nọ ri nri ka a nọ edo ahụ. Ọ bụ anwụrụ ọkụ si na ọkụ a mbe mụnyere si na ọwara ahụ were na-apụta n'okpuru mkpume dị n'okpuru osisi ọgbọ ahụ dị n'etiti ahịa. Ọ bụ ya bụ ebe mmiri siri banye n'opi ụgbọgụrụ. Ụgbọgụrụ ji mịta anyụ, anyụ ji were mịta ụgbọgụrụ. Mgbọrọgwụ ahụ bụ mkpọrọgwụ osisi anụnụ ebe ghara mmiri 7 na agụ 7 nke ewi kpụkara mgbe ọ tụrụ mbe ya bụ ọnụ. O were bụrụ ije mkpọrọgwụ. Ọ bụrụ na ihe gara ije si mkpọ ruo ọgwụ abụghị mkpọrọgwụ, ị mara na ogwugwu abụghị arụsị. Anyị ahụtụla ihe gara ije ka mkpọrọgwụ. Ọ bụrụ na ndị kuchara anwụrụ ọkụ n'elu na-erugharị anya, gịnị kpatara na mbe nọ ebe ọ na-akpọtụ echefughị onwe ya ma ọ bụ aha ya? Onye emekwala ihe na onye ọzọ mere, n'ihi na amaghị ndị ahụ ka dị. Mbe n'otu ụbọchị nụ ihe na-ada kagbin n'elu ala. Ọ dịcha ya ka a na-atụ ya isi ụkwa n'isi. Ọ nụkwara olu dị ka a na-ata murimuri. O were kpụkete nso, setịa ntị ya ka ọ nụ ihe a na-ekwu. O nweghị ihe ọ nụrụ doro ya anya. Ọ kpụketekwara nso karịa, ma ihe niile na-ada ya ka ọ ya danda. Iwe were ya nke ukwuu. Ikwu okwu ka ndị ọzọ nụ ekweghịkwa ha. Ọ bụrụ ịchụ mbe ka akụgbuo, ike adị ma onye ukwu ma onye nta. Ọ bụ mgbe ọ kọkọrọ ya na ntị ka ọ matara na aja ụpa fụchichara ya ntị. Ọ bịa were osisi rụpee ntị ya abụọ. Ihe niile bịazie na-ada ya gbowam ka onye amara ụra chara ọkụ. Ọ nụrụ ka otu olu na-asị, anwụrụ ike, arụsị si n'ikuku laa igwe, lee ofe egusi na ụtara ji rie. I mere m ihe m na-arịọ, aga m esiri gị ofe onugbu na ụtara akpụ. Ọtụtụ atụsala arị mbaji ole ma ole, kwuo ihe ha kwuru laba. Mbe wụgharịrị n'ime okpokoro ya, mapụta mabakwa mgbe o lotere na ọ nọ n'ọnụ. Ahụ ka na-ama ya ririri, maka na ọ nụkwara olu ọzọ sịrị, arụsị anwụrụ, enutere nge nkwụ. Mgbe ahụ ka mbe kpebiri na ọ ga-agarịrị n'elu ala ịma ihe na-emenụ. O nwere arụsị obodo butere ọhụrụ nke ọ maghị. Akụkwara ikoro. Kedu nke bụkwa anwụrụ ike? Ofe egusi na nri ji a na nkwụ ọcha onye ga-eri ma ṅụọ ya? Arụsị. O doro n'ubu ma kpebie na ihe ga-apụta ya pụta, maka na ọkụkọ sị kama ya agaghị atụpụta akwụ ogwu dụkpọọ ya anya. O ji uche na-agụ ọnụ mgbe chi ga-echimi. Ka ọ dị ya na egbe eberela na mgbagbu, o jiri nwayọọ rịpụta na-akụ anya gbamgbam. O nweghị mkpatụ ọ nụrụ na-abụghị ụfụfụ nkwụ ọcha ahụ nke na-asụpụta n'ite otu ọ dị n'ime ya. Ọnwa tidara ala nke na owu ma ọ bụ aga daa n'ala, a ga-atụtụrụ ya ozugbo na-achọghị ya achọ. Mgbe ahụ ka mbe lere anya hụ na ọ bụ n'ọnụ ọwa ahụ o siri rịpụta ka anwụrụ si apụta. Ọ mabụghị. O lere onwe ya anya, ọ dị ka ọ bụ na ọ maghịkwa onwe ya. Ọ na-ejisi ojii ka unyi, nke na onye hụrụ ya agaghị ama onye ọ bụ. N'agbanyeghị na ọ dịzị ka ji abana ahụnyere n'ọkụ gbara ọkụ, onwe ya juru ya afọ. Ọ bịa ghọta na ọ bụ ya bụ arụsị anwụrụ ọkụ, onwe ya onye ọzọ bụ ma ọ bụghị mbe. Ọ nọtụrụ ala dabere n'elu mkpume were lebe onwe ya ọrụ. O biri okpoko nri ha ka isi ya, o loo ya, kwụrụpụ anya, biri ọzọ, loo,
kwọrọpụkwa anya were nkwụ ọcha kwọdaga ya. Dimkpa ise agaghị ericha nri a n'abalị abụọ ma mbe dakporo ya richapụ ya ka ọ bụ ụtụ ka ọ rachapụrụ, nwụchapụ mmanya ahụ ka mmiri atasara n'aja igugu n'oge ọkọchị. O jiri nwayọọ delaa n'ọnụ ya were mkpume ahụ hichie ya lakpuo. Ka chi foro, mbe ka dina n'ala n'ihi na ọ dara n'ụra dị omimi, kwuo ya ekwuo nke dị oke omimi, nke na anụrụ mkpatụ ya n'elu ala. Ndị wetara ihe aja hụrụ na a nara aja were nwee afọ ojuju. Obodo kwenyere na ọ bụ ude ọṅụ ka anwụrụ ọkụ na-asụ n'ihi na emetere ya mma nke ukwuu. Nke a mere ọtụtụ jiri laa, bute ma nta na imuroko busa, na-arịọ enyemaka, mgbachitere, nchekwawa, mmegwara na ọtụtụ ihe ndị ọzọ dị ha n'obi nke onweghị onye nwere ike ịma. Kwa abalị, mbe na-arịpụta mgbe onweghị onye nwere ike ịhụ ya. Mgbe onye ọbụla lakpuchara ụra, họrọ nri ndị ọ ga-eri na ndị ọ ga-agbatọ agbatọ. Ọ chọrọ ikpoba ọtụtụ n'ime ọnụ ya, ma kedu nke ọ ga-ewere ghara ibe ya. Anaghị akụ mgbanụ amịcha aka maka na agaghị ahagobe ya n'elu uko. Ya mere o jiri hapụ ebe ihe ndị a ga-adịgide. Ihe ọma anaghị agwụ agwụ. O nweghịkwa uru ọ baara ya ifuchi warawara ọnụ azụchiri ya. Mgbe o nweghịzi ebe mgbadoga ọbụla ga-aba n'afọ ya, ọ mapụrụ nkwụ ọcha hụdaga, sere mpata anụ mgbada amịkpọrọ amịkpọ tadaga, were ofe nsala na ụtara ede lodaga, were akwụkwọ jioko kporo ụtaba nke ọ ga-akpọdaga ma kpọkpọlaba ka isi ụkwa si n'ugwu dapụga. Ọ bịa danye n'ihe mbe kwuru na ya bụ arụsị ọrụ ma eji ji na ede efe ya ofufe nro. Ọ na-agba azị ka ikpuru ijiji nyụnyere n'ikpu nsị enyi, ma o chefuru na ọ bụghị ebe a nọrọ ri nri ka a na-edo ahụ. Ọ maghị na ya bụ mbe agbanweela. Ọ maghịkwa na ọ na-ebuwanye ibu, na-adọnye afọ ka nte dabara na mmiri ụkwa, na-afụwa ka etuto rugoro mgbapụ. Ọ chere na ọ bụ ọnụ ọwara ya na-akpachi n'ike n'ike, ma ọ maghị na ọ bụ ihe ndị o rikọrọ na-apụta ya n'ahụ. Mbe malitere na-akpa onwe ya akpa, nke na ịrịpụta ma ọ bụ ịrịba arịba dị ya ka mmiri gbago ugwu. N'ezie, onye rikarịa ọnyụkarịa. Mbe leliri anya elu letu bịa duo onwe ya ọdụ. Ndụmọdụ onye doro onwe ya kacha. O doro ya anya na oriri warawara na-echenye onye oke oriri ike na mpio. Afọ asagbughị ya, nri egbuo ya. Enyekarịa nwata ka ọ na-eri, ọgbọ nke o riri eri. O jiri nwayọọ kwanyere onwe ya ugwu, wenata aka n'ugboro ole ọ na-arịpụta atapịa nri wee bido makọwa ọnụ, gbaa gburugburu anwụrụ ọkụ si na mkpume dị n'okpuru ukwu ọgbọ dị n'etiti ahịa apụta. O wutere ya na ọ ga-adịrị ya otu ahụ, mana ọ makwara na oke chọrọ ịzụ ụmụ ya ga-ewepụrụ eriri anya n'ihe ejiri kpọọ ya. Mgbe ihe ndị a na-eme, akụkọ gbasara ka mkpakara siri mụọ ewi ka na-aga n'ihu. Dịka ụfọdụ siri kọọ na ọ bụ mgbe ọ gara ịbọrọ ọka onye ọzọ kọrọ n'ubi ya ka aka jidere ya. Ụfọdụ sị na ọ bụ mgbe ọ na-akụziri ụmụ ya ka esi etize mkpakara dịka ekperima, ka mkpakara gwara ya na odogwu abụghị aha otutu. Ma agwọrọ akịdị, ịkụ ga-eburiri ụzọ racha ngụ ma lee nnu. Na mbụ, egwughị na ụmụnna ya ndị ọzọ, ọsa, uze na oriri na-etizebụ mkpakara, na-abọ mkpụrụ akụkụ ndị ọzọ kụrụ n'ugbo ha. Ọ tebeghị aka ha gbakọrọ ịma aka onye ga-abụ ọkaibe n'itize mkpakara ekwere n'ubi. Mgbe nke ukwu nwere eze kụzere were maa uriri n'akụkụ afọ abụọ ya. Ọ bụ apa ya dere ya uriri n'ahụ. O ji bụrụ uriri, ma onye amaghị na-eche na ọ bụ ebumpụta ụwa. Ihe ndị a gbakọrọ aka mee na ohi belatara n'ugbo, nke bụ na ma ọka ma egusi ma ụgbọgụrụ na ọtụtụ mkpụrụ akụkụ ndị ọzọ mere nke ọma n'afọ a. Erimeri jiri ka nkụ gburugburu akụkụ anwụrụ ọkụ si n'okpuru mkpume dị n'okpuru osisi ọgbọ dị n'etiti ahịa.
ndị hụ na o nwere ndị butere ụtara iji nye anwụrụ ọkụ ekele, ha laa ga teta ofe dị ọkụ dị ụtọ bute. Ụfọdụ bute ji, ndị ọzọ ebute ji oko, nri wee higarụ ka ugwu nke na ahụghịkwa ebe a ga-azọkwasị ụkwụ. Eke sị na ọ na-anọrọ onwe ya ihe ọ ga-eri abịa. Chi na-efo, ụsụ agbọghọ imi iteghete a na-afụwanye imi. Mbe na-ebuwanye ibu nke na ọ nwere ike ịgbawa ka egbeke kara aka n'etiti ọkọchị n'otu ntabi anya. Eke na ihe ụlọrụ ehisarala.